kind of shit with you guys. How can you walk into people having a conversation and you be like, as in, you just batana room, maybe mad na pankata, without knowing at all? You be like, eh? Is our echo rain out? Amanda, Amanda. So I really don't get that. So I assume that nobody bata. Ebe mmadụ na mmadụ na-ekwu okwu. Ị ga-egodi ntị nugodi ihe ha na-ekwu first before you be like onye or eh? Because I mean it sounds so funny, so laughable, but then I know there are so many people doing it, and when the jury na-eme, but I don't think it's a good thing. Ịbata ebe mmadụ na mmadụ na-ekwu okwu in a conversation, maybe people having conversation, you know, you just ask or you listen first. Gegodi ntị, ọ ya ka iji wee nwee ntị. Ya ka iji wee nwee ntị. Ịbata iji ọchị na ọrịa. Nke ihu gị dị ụtọ. Na amamkogoro enwe my friend mkpọ na Lagos. Mụ na my friend Bukito si na ogoro adọba ahụ cha. Anyway ka ha nọ na. Ebe? Anyway kwa. Anyway bụ Lagos. Guys, so eziokwu. Even know maka na people juru eju ebe ahụ. There are crowds and heat too much. So people are like, you know, pokaring. What are there anything like any ekwe but man ka Lagos shadina. Unlike Enugu aya. Enugu you can't compare imana Lagos say koshi Lagos a country, a different country because ndị mmadụ karịrị aka na ndị mmadụ bukọrọ ibu n'Enugu but you can't still compare. Oh yeah. Ndị nọ n'Enugu ga-akara ndị na Lagos. Ndị nọ n'Enugu. Makwa ije go Lagos before. You ga go Lagos mbụ. You ga ebuka obi. Ebuka obi na-ewu. So guys, I just thought to let you guys know that it's not really a good thing. Amanda bia. Akwadi okay. You want the charger? You want the charger? Okay. You know now, madam. Yeah, the charger. Okay. I'm going to so what do you apple? Finish. Finish. Oh, okay. Finish now. No, I'm not going to finish. If I finish, you never. Eh? No. Hey, what is going on? You wish you finish now. YouTube. Community moderation. Chat field handled. Dismiss. Community moderation. Chat filter. End. Button.